Igbo Igbo kene munu ene wana igementi kene Igbo moromo Igbo nke echi ya zero akwa anyị Igbo culture na-akọwa ma gbasara omenala Igbo na-egosikwa nyonyo Igbo culture abịa n'ụbọchị nke taa ikwu gbasara nwana anyị nwoke akwa ọkọ tiwara akụ maka nke ndị oyibo si jealousy akarịa Igbo onwe ya mara eziokwu onwe ya abịa na asị na mara eziokwu maka Ezenwanyi sabali na-ekwu eziokwu ụfọdụ na-agba ya mgba ụfọdụ na-eme ya jealousy eziokwu na-ekwu gbasara ndị na-agwa oke ite na-akọwa isi agwa oke ite ụfọdụ na-atị ya bịa ka ha nwa Igbo nwere ọzọ m na-ekwu bụ emena ihe eso okwu ka anyị fụ nwa anya ka Igbo nke na-eme ya dịsi ike Igbo ama like share ya this video gbasa ozi nka ka a mara obi n'obi ụfọdụ ndị ọzọ ụfọdụ Igbo ekene m unu ya chinyazi ise wee bụrụ eziokwu bụ na mmiri na nji wee kwa aka ka ofu onye ji ya wee wụọ arụ wee wụcha arụ wee pụtazi ya wee sị na anya akago mmiri enwile wee dị ọcha agwara m ọbịa na-asọ nkata si anyị epu n'elu na mbọsị ọbụla o mekọtara wee puo elu na nkata ya banye bụ ọfịa ọ gwara n'obele mmiri ka nsịkọ na-echi eze n'obele mmiri ka nsịkọ na-echi eze achọrọ m ikwu okwu maka na nkwuwe okwu asị na ndị Igbo na-agba onwe fa mgba mana ndị na-anya isi si na mụ esoro na ife a na-eme na be esoro na ndị a na-ekwu na fa abụọ ọganyala ebe akpatala ego anya bụ ọganyala nna abụrụ ebe a bụ maka na mmadụ otu ọnụ ma ọ dị ka mmebiri ofu atụba ọnụ fansụ na ma ife men kata a na-eme anya ọbụna ndị dibia ibe m egobego private jet nwa je wee ego ịnọ govu chip tialia kama na ọ were small issue o were kịta bụ na ndị vigilante were akwụkwọ fa ga-enye m ka nya bụ private jet pụta ibe ngoli nya bụ private jet bụ 200 pounds for private jet 200 pounds ga ngo ya so anụmanụ na ka ndị vigilante ka banyezie ma akwụkwọ nya na ndị boy scout na vigilante ọ nwere akwụkwọ vagina banyezie ma akwụkwọ a na private jet a apụta audio money pass ka ntụ ọnụ ọzọ pass gụọ n'onwe ụlọ ọnụ n'ekono dị ebe a ọgwụ bụ Janụwarị a na-abịa ebe a ya mmegosi unu niile ofu moto ụna ya abịa bịa bụrụ moto anụ m na onye tụbọ ọnụ onye abụrụ ọgala ọgwụ ya pass mara manụ ya dịka ị na-arụ ụlọ krismas iluru ya na ọ bụ na efu Port Road n'ụzọ isi anabeghị ụzọ isi ana obodo gị gba gọvanọ obodo gị si arapụrụ m ya na m ga-abịa ka m lụọ anya bụ ụzọ gba gọvanọ obodo gị ma loko gọọmenti ya ma gwa na m alụ nya bụ ụzọ otutu ọnụ ka anyị nọ ebe a na pas ụnamebe na-eme na Ruvanaija Ọnịcha mma alụ họteelụ n'ime ya mma akpọ ihe na Febụwarị ndị ọzọ ya akpọ ya Jenụwarị mma akpọ ihe na Febụwarị otutu ọnụ ka anyị nọ na ịghọtago a sị ọbịa na-asọ nkata ebu n'elu ebe m nọ ebe a na-abụ zukọfọ ụlọ gaba ebe m nọ ebe a na-abụ onye m lụrụ ọrụ ọ bụ nwa Sobail
ka m bịara ịkpọ ya ụlọ nwa Ezenwanyi Sobail ka m bịara ịkpọ ya ụlọ gba dibịa na-alụlụ gị ọlụ si ewepụ ọnụ na mịrịmata si maka na o tinye ya ụkwụ ya bụ mmiri eli anya akpọrọ m mmadụ ava mbọsị m na-agwa ndị Igbo ba agwọzi n'ọgwụ na ọgwụ abụrụ omenala nya ga njili maka gị wee sị na ibe bụ alụ abụrọzi alụ chia ọgwụgwọ ọgwụ abụrụ omenala Igbo onye lụrụ na agbọrọ ọgwụ aja ka ọ chụrụ ọchụchụ aja ka ndị nna nna anyị baji wee bili ọchụchụ aja ka ndị nna nna anyị baji wee bili bụrụ ọganyala ka ndị ọcha kpata ego na mgbe Naijiria were onwe na ndị ọcha na-abịa ọlụ oyibo na Naijiria jee jụọ ese na naira ka bụ dọla mbụ aja ka ndị be anyị na-achụ mgbe anyị na-eli ebe ego ọkpọ sizi na nya sozi na ndị azụ ọkpọ si na nya pụtago oziarị ndị azụ achọrọ m ikwu okwu maka na nkwuwe okwu na asị na ndị Igbo na-agba ibe ba mgba iche na mụ bụ dibịa nwaanyị na-agba ibe oge ekwu tupu ịgba m okwu ije chi ọzọ nọ ọzọ ka m bụ jee chi ọzọ obodo gị tupu ịgba m okwu maka na ekwube na ndị nkwụbarị ka nọ na be nna gị na be nna gị na o nwere ndị nkwụbarị ekwubezie n'obodo ebe ị nọ ụmụaka m na ebe ahụ bụ aja na uzuzu adị m ewe ebe asị m ka m jiri because of that thing wee wee opportunity wee pụta taa ekwesịghị m ịpụta taa ka m pụta taa ebe nna ebe a bụ ka m kpọọ ya ụlọ bụ onye dibịa ha dị ụta ndị ọlụ ụlọ ọrụ ọ bụ na onye dibịa na ị na-atụgharị ebe ahụ ọ bụ na o dupụta benetratin ya etiri m ọnụ na nya bụ okwu ka m bụ na okwu ahụ dalụ maka na ofu Anambra ma nwanne m mụ na ya na-achụ nta asịrị na okwu m dị ka okwu anụ maka m kwuru eziokwu omena nkịta na-adị ile abụ m obere ntụ ịma na azụ ọkpa ịzọ m ọkpa ọbala ejugo ọkpa ịzọ m ọkpa ọkpa ga-agba ọchọchọchọchọ ọgbọ mme ọsọbalị gị na-ewetara anụ ewu nne nwaanyị baba dudu alụsị jere obodo oyibo bụla ego nata Sobail a na-ekwu ekwu a na-eme mme ihe atụrụ mbọsị afọ gbue mbọsị nkwọ ihe apa n'aka na-ele Sobail ọdụrụ nwaanyị bụ abụ ime asọrọ ọra nri agadi nwaanyị ikuku na-akpali nkụ n'ọbịa Sobail baba dudu Sobail dudu baba kedu alụsị na ọ na-akpa ike ka nya bụ nne nwaanyị wee bụzarị nwa dibịa ya ọ bụ ka egwu okwu ndị dibịa ghara na-agụ ya ọkpọ na ndị azụ agụghara ọkpọ na azụ ọ bụ ka egwu okwu onye gụgide bọnkịrị ọ bụ na bọnkịrị anya ya ọ mabata mebe dibịa maka na ike dịzi na dibịa ọ na-anazi 1 million 1.4 million agwọ oke ite agwọ nna ka ndị ekwu n'okwu achọrọ m ikwu okwu a sị na m achọrọ ikwu okwu onye nke na ọ sị na chi izo na onye ahụ na mụ nyere ya 7 days onye ahụ wee jee yọọ mụ bụ ya ka nye 7 days my brother ọ bụ na obi ka gị kpọọ m afa bo m ebubo onye nke ahụ ibe zụọli ya bụ na ọ yọrọ m ahịhịa ọ bụ na ọ yọrọ m ahịhịa oluo 7 days ntụ ọnya Sobail ntụcha anya Sobail mgbapụli ya egbe nje na ududo onogwu ntụ onye ududo onogwu mgbapụli ya egbe nje na amụzi nwaanyị n'udu ntụ onye amụzi nwaanyị n'udu mgbapụli ya egbe nje na ada achala mgbapụli ya egbe nje na ogbogbo jagụleri juesi ogbogbo ogbu akwala akụ mgbapụli ya egbe ntụcha anya mgbapụli ya egbe nje na oloma nkịrịsị agụleri ntụcha anya oloma nkịrịsị mgbapụli ya egbe njebe na aja na ugwu ọmọ ntụcha anya aja na ugwu ọmọ mgbapụli ya egbe nje na ọbịa mmiri mmuleri ntụcha anya ọbịa mmiri mmuleri mgbapụli ya egbe mma atụzi ya arụsị iteghete maọbụ ili ọ ya bụ ntụcha anya mbụ bụ ya bịa ga arụ
and agwara m ya sị ya na mbọsị ya abụ bụ alụsị debere m moto asịrị otu a ka ọ ga-adị nke bụ onye si na ọ bụrụ na m ụnya gị mgbana m enye gị ya kpọọ m aba ka igbo m ebubo kpọọ m aba bo m ebubo mmenyere gị 7 days erika kpọọ m aba ka igbo m ebubo ka ngozi gị na ọ na-eme ọ ga ikwube okwu ndị ịlụ ụlọ ọrụ na-abịa be m adị m ekwu ya etu ọnụ ndị ịlụ ụlọ ọrụ na-abịa be m ịlụ ụlọ agara aga ị na-agọzi mmadụ ego ịbata na ndị odi na-efe ego ije na klọb na-efe ego iwere ego ị na-akọsị alụ ụmụ mmadụ bụ anọdụ n'alịlị na-ebe na nwatakịrị ụlọ ọrụ pụrụ obodo ebe a na ụlọ ọkwụwa ọ bụ tata ka ọ pụta ma ndị golu moto ma ịda afụ ya ọ bụgo na ịda afụ ya ọ bụ na ịda afụ ya na anyị ga na-anụ ya na ntị karịrị ị na-ekwu eze nwaanyị asọbalị ka ị na-ewetara ọnụ ekwe onye nka ọsị m na ọ were ajọ mmụọ ya ekwe onye nka my brother alụsị na-azọ ndụ na-egbu egbu ewegharịa edebe gị n'ebe ị ga-anọ ma ọ bụ na ewegharịa ịkpọ ma aba m ebubo anabe nna gị acha gị ọkụ ịma nna onwe ya mụ na-agba gị ya mụ bụ dibịa na-agba gị ya ịkpọ ma aba m ebubo achọrọ m ikwu okwu maka na okwu abụrụ nri achọrọ m ikwu okwu maka nkwuba okwu na-asị na ndị Igbo na-agba ibeba mgba ndị blọgas sị na ba chọrọ ibeba ga-ekwu ndị kpogo m na foonu mmiri nke achọrọ m ikwu okwu agwa m na m achọrọ ikwu okwu achọrọ m ikwu okwu na nwanne m nwoke ọkwa Anambra achọrọ m ikwu okwu ndị iwere ego ndị bụ odogwu egwuru okwu onye bụ odogwu ọ na-eme mkpọtụ ọ bụ ife ego na mendori ka eji ama odogwu ọ bụ ife ego na okechọn ka eji ama odogwu ọ bụ ife ego na klọb ka eji ama odogwu ndị bụ odogwu adịghị eme mkpọtụ ese m na igbu odogwu ụlọ n'ọna ka ịlụlụ mmadụ ọ maka na a na-etinye ya na soshal midia abụrụ m onye soshal midia ụlọ egwu n'one ka ama ka ọ ya abịa ịbata ụfọdụ a na-asị gị nọ nga bụ ndụ ụzọ lụra ife ego na soshal midia bụ odogwu ị na-eme mmadụ n'one na-eje akwụkwọ na be gị ịma mmadụ n'one na-eje akwụkwọ na be m ọganyala jee n'ime na ọganyala be nna gị na mụ na-eme na be nna m kama m mefe ego n'ụzọ mgbere ego a na-azụ ụmụ ogbenye nọ na be nna m ime ụlọ akwụkwọ n'one ọ bụ na ọmụmụ kwuru ozu na-akwụrụkwa niile ụgwọ akwụkwọ oluo tem eji akwụ ụgwọ akwụkwọ hedmis ewetara m list ụgwọ akwụkwọ mpi ego kwụnyelewa one ka imenwu mụ na ga ama mfe ụdị ego a na mmadụ akpata ego otu isi akpata ị na-ana 1 million ego one ka m na-ana ego one ka m na-anakwa 1 million ka ị na-ana adị m ana oge ogbenye ibi ya ka ọ jee bebe akwa nọ nnalị gị ife gị ntụọlụ gị aja ma gwara amala gwara m gị na obe niile na ụlọ ọrụ na agha agazilibe ana m adịba ekwu esi na ọgalasinachi onye na
ikekwa nọdụkwu bụli mbesaid na-ezuzugharị maka da ịbịa gị ịbakachiri mmiri enwe ilo na ọgụgụ ọgụ ihe agba oke ite nna gị ọgbọrọ oke ite nna gị ọgbọrọ oke ite jee jụọ nna gị ga-ebe mere na ọgbọrọ ọgwụ ego mgbe ịbịa na-agba ọgwụ ego ọrụ ọgbara ọfụ a ga ịkpabali oke ite mgbe gboo bụ ọgwụ ego ka a na-akpa ọgwụ ego na a na-agbara ọsọ ọgwụ ego a na-agbara ọsọ ka ị na-ewetara m ọnụ ọgwụ ego ọgwa mmiri ji wee kwa aka ka ofu onye ji wee wụọ arụ kwesị na anyị akago m wee dị ọcha ọgwụ ego a na-agbara ọsọ ka ijizi etu ọnụ ọgwụ ego ọ bụrụ isi niile ka egbu ejebe dibịa nwanne m nwoke ọ bụrụ isi niile ka egbu ejebe dibịa onye si na maka na ọ bụrụ ya ọ bụrụ ya o nwere ibe ọ ya eme kpọọ m aba bo m ebubo ka m gosi gị nke tọrọ bịati ịkpọ m aba bo m ebubo ngosi gị nke tọrọ fada ikuku ekwuo abụ ike fada ama na fada na-eyi trọza mgbe anyị nọ na-afaịtị maka ọdịnala anwa mgbe anyị nọ na-agagharị kịta anụ ọlụ dibịa eti ebe gị ego onye na-egwu bọnkịrị wee rapụzi ya bọnkịrị wee dabatazi ya mebe dibịa ị na-agbozi oke ite ị na-ewetara mmiri enwe ile ọnụ achọghị m ikwu okwu mana ndị na-elu ụlọ ọrụ na okerekwanịkarịba dupụta m mmadụ 10 ịlụ ụlọ ọrụ ka ndupụta gị odogwu 50 nlụ ụlọ ọrụ amamaka ka ọ bụ ama gị anya ọbụla aka dupụta mmadụ 10 ịlụ ụlọ ọrụ na ọfụma andupụta gị mmadụ 50 bụ odogwu dupụtaba gị ifụ dupụtaba mmadụ one ka ịlụgo ụlọ ọrụ ibe ị chọrọ bụ ka njezikọ gị họteelụ nna alụ sibe họteelụ nna ichamụ na-ezuzu ezuzu ichamụ were childish behavior like you njezikọ gị họteelụ m nje sebele gị na họteelụ m mma akpọpụ ya họteelụ ị na-alụsibeghị ị na-etinye deeti ị ga-akpọpe efulefu rụsịa na họteelụ ma ịlụsịa anya ya na iwe tinye deeti m họteelụ ị na-alụsibe alụ ka ị na-ezukọ deeti ihe akpọpe adụmụdị iberibe a who first buy car buy old model who first buy car buy old model beside onwe ndị lụrụ moto anyị na-anya ebe akịta wee ndị lụrụ ya ọ bụ nsọ family ba na-anya moto kịta moto akaligo ebe niile ejide ego gote moto onye jide ego gote moto family besef adazi anyazi letters ịmakwana mmadụ na-akwụnye ego sisi lụọla ya 2024 model na anyị ga na 2022 mmadụ na-eweta ego kwụnye sisi lụọla ya 2024 model ndị n'isi na nnaba lụrụ moto rapụ who first buy car buy old model don't worry adị m etu ọnụ anọ m otutu ọnụ my brother ọ bụrụ ka ikwube maka enyemaka adị m eme enyemaka social media ewere m ndị si be m apụta ụla ewere m skuls m na-azụ na bịa saịdị m ka ị bịa jụ ese adị m eme ọgụ ezi a sị na onye ga-ama mma ga-esi n'ụlọ wee malụ mma wee mee gịnị wee pụta ilo mmadụ na onye ma gị n'obodo gị ka hapụ ebe pụta n'ọgwụ ọsọrọ gị ọgwụ abụrụ omenala Igbo unu edufuzi na the youth of Igbo land ibe eji egwu ibe bụ maka na nwanne gị nwaanyị anwụbe ndị a niile a na-egbu wee na-ebeli ikebe na-ebele alaba wee na-agba oruru wee na-agba oke ite ọ maka na o metụbeghị nwanne gị nya ka iji wee na-agiteti for oke ite mmiri enwile ose mmiri enwile omele mmiri enwile ji akụrụ ndị dibịa ọlụ mmiri enwile dị selfish mmiri enwile dị greedy mmiri enwile dị envy yes kpọwazịa m envy eri 2014 nna akụzi adọrọ m envy 2015 adọrọ m envy 2016 adọrọ m envy 2017 adọrọ m envy jee jụọ the first native doctor pụtara na social media Chimarin Temple ọ na-anụgwu onu m mgbe ahụ Chimarin Temple agwakwa m na m dị envy ọ ndị a pụtasịala kịta jee jụọ agha ndị ebe nọsị na social media mgbe ahụ anyị na-akụzi nkụzi a pakpọrọkwa m envy 2017 2018 egozikwa m unu vidio jee na my page scroll down ị ga-afụ ebe m kụziri maka oke ite uoruru udu akọ mmiri sị gị na ọ dị njọ ọ bụrụ na ị gbọcha anya ịmụta mbeside
ọ bụ na ịgbacha anya the only thing ọ ga-eme bụ oje enrase the destiny of your unborn children. Oge ide were ego ọ ji enye gị na-abụrụ ego dị na akalaka ụmụaka ị ga-amụta. Even di ga-anụ nwa gị nwaanyị oge yuzu akalaka ya. Onye ka o ji wee bụrụ tupu ị nụọ nwaanyị gbaa afa ka ị malụ nwa onye ị na-anụ. Onwe ndị nụchala nwaanyị akalaka fana. Ị na-agba oke ite. Ọgwụ ego pụta n'ọgwụ ego ejo ịbịara ime advertise ọgwụ ego mmiri enwe ile okwulu alụ. Ọnwụ a na-anwụsịsị onye pụta ebelie isi belie ike tụfuo na main road. Ọ dịrị abaghị ntị maka na ị na-eprofessionalize ndị Igbo gbaba na onye bịara mbe dibia kpata ego esi ome otu ahụ eme dibia nke m. Ọ bụrụ iwu bụ na ije ebe dibia kpata ego ọ bụ na ego ga-echọrọ wee bịa ọ bụ na ego adịrọ gị n'akara ka ọ ma mpụta jee chekie my teaching na m kụziri maka ya. Go through my page ife wetabalụ m ọnụ. Ndị na-ego dịba n'akara ka echichepụta movie iva n'anya this is evidence. Aka m anị ya kịta evidence. Zuko m onye ịlụ ụlọ ọrụ ndị abụ ịkpọgodulu ọgwụ a zuko m fa na ba na-agagharịkwa aka na-agagharị ndị lụrụ 6 months ago nke na ba ka na-ese okwu. Nwatakịrị nụ na mụ na-akwụ ụgwọ ka ememe advertise ọkpọfa ndị azụ ememe advertise na social media ọkpọfa ndị azụ. Onwe onye ifugo mbụ meme advertise achọghị adị m ezuzu ụdị nzuzu ahụ. Ezigbo dibịa na-egwunye signboard nwoke m ezigbo dibịa na-egwunye signboard. Wetin you do can tell. Ife imenwu ịghọtago ife imenwu Sobail bụ ọka ngene na-eri ndụdụ agadaga nwaanyị bi na-ekpele mmiri ọma mma zuru arụ. Sobail ekulu ndụ ndị okwuli mmadụ nọ ka imelebe amụta nwa tapụ ebe ọsọ achọghị m ihu okwu karasị aha ndị Igbo na-agba onwe fagwọ ndị Igbo na-agba ibe fagwọ ndị Igbo na-agba obodo asị gị ndị yuzi oda ayọ pawa asị gị na m wee pawa alụsị ka m ma atọ gị alụsị ewe m pawa ka ebe m bụ ewe m pawa ma m bụ ntu esi na ọ ga-ezu ọma ọkpa na m epeka ọkpa gị niile chọchọchọchọchọchọchọ nyeli ya ga-akwala makwa ife na-ekwu ọsị m na ọ were ajọ mmụọ mgbazipụ nya bụ ajọ mmụọ a chalenji ya gị kpọọ m afa ka ibo m ebubo ọ bụrụ na a mụrụ gị ọfụma kpọọ m afa ka ibo m ebubo anabe nna gị ga-arụ gị ọkụ ịnọ ịma nnọnwu di a taa anabe nna gị ịma nnọnwu di a esi m na ị na-agba oke ite ma gị agbatara ọnụ gị ego iji eme big man igbakwala onwe gị ịnakọtasị ya ịnata mmadụ 50 ego ịpụta ị na-efe ego na okecha na-efe ego na klọb dibịa na-eje klọb onye gụrụ gị nsọ dibịa ịmakwa nsọ gị mara dibịa were nsọ taa pụ ebe nsọ dibịa were nsọ ịnụ na dibịa na nwaanyị na-akwaghalị ya ịnụ na nwaanyị na-akwaghalị dibịa onye gụrụ gị nsọ dibịa ị na-eme dibịa soshal midia ị na-akwụ ụgwọ ka ndị aga advertise ịnụ na mụ na-eme ụdị dibịa a na-akọrọ osisi pụ ebe a ndị lụrụ ọrụ juru be m ọ bụ na ị marọ ama m na baja ebe gị bụ ndị nlụrụ yes ama m ndị ọ dị ọsịsọ onye ọ dị ọsịsọ mụ na ya dị emekọ ama m nke a bụ eziokwu ndị nlụrụ ọrụ bịalịbe gị ịkpataga alụ ndị nke bịalịbe m ndị nke lụrụ bịalịbe m ịkpakanye m adapụ okwu ndị nke lụrụ ọrụ nọ na be m ịkpataga alụba ọ bụrụ iwu bụ na nrụ ọrụ gị ọrụ ị gawa n'iru e nwere ike akara ka mụ na gị amachịrị nrụcha alụ gị ụchụ agba gị yes ọ na-eme o nwere onye ahụ abịa ịrụ ọrụ ụchụ agba ya ọ bụbụ na ọ na-elitebu obele ndị wee gwa ndị nna nrụ asịba ị na ọnwa ihe ọ bụ na ọ nwere ebe efuru ije ebe dibịa ọzọ ekwuru m ya ekwu jụọ m Sobail na m na-agbaba anya ọsị na m na-edubaba n'otu Sobail abụrụ secret society Sobail bụ mmiri ịgbarịa m nata ịgbarịa m ka eju ese bịa ịgbarịa m jụọ ese ezigbo afọ ya bụ ọsọ abalị ịgbarịa m where Aronto has favored me na-abụ ezigbo afọ ya ọ bụrụ otu nzuzo ma agbasọ gị baa anya ịghọtago a sị na ife niile na-asị ana ka o si sọ onye ada ana ife sọ gị ka ị ga-ekwu n'ọnụ gị mana ihu nwa na-apazị ya ọbandịrị
maka na nwata tụọ inu nna ya ka atụ ọkwụ ụgwọ nna ya ji nwata tụọ inu nna ya ka atụ ome gịnị ọkwụ ụgwọ nna ya ji unu na-akwanye mmadụ ka ọ bịa kwuo mmiri enwe nka ọ bụ na ịgba ya nkịtị ọ bụ na ịgba ya nkịtị onye edebere m moto asịrị moto onye nke ọzọ okwu okwuchi ekwute efi ịnụ jee gụọ my history na mmadụ kwuru ụdị okwu akwụsị ekwute efi ọnụ soshal midia ka o ji wee dee ọdịde ka ọ desi ya ntụ onye alụsị ọkpụta m efi ịnụrụ ya na ntị ịnụrụ ya ntụ onye ọ bụla moto ya alụsị moto ka oke ebuta moto obute moto mkpọ ya moto asịrị ka m mere ya mbata ndị ya moto asịrị ndị afọ onye a moto asịrị onye dị otu a ọ bụrụ rekọdụ so ebe isi na ịkala aka ebe isi na isiri ike na iwere ọgwụ kpọọ m afa ka igbo m ebubo mmenya oge 7 days mmenya oge 7 days ese m nwunye gị 7 days mmenya oge 7 days ogodi m afa bo m ebubo ka anyị nene ka anyị ma ma ọ na-eme ibe m bịara ebe a na ọ bụ ịkpọ ya ụlọ nwa sọbalị lụrụ adị m etu ọnụ eso m na soshal midia native doctors na-etu ọnụ ị na-anya efu ya na ọgbagagba dibịa ga-emenwu nke a ofu onye sị na pastọ ga-emenwu nke a dibịa ga-emenwu nke a dibịa gị dupụta ndị ọrụ dibịa gị nya dupụtara m ndị ọrụ ka anyị nene dimba na ibia rabụ n'ofu ọnụ dimba na ibia rabụ n'ofu ọnụ ụfọdụ sị m ekwu n'okwu mmiri ikwuzi na mmiri ikwu n'okwu adị m ekwu okwu mmiri ikwu n'okwu adị m ekwu okwu adị m ekwu okwu ịma mmadụ nọ na nkwụba this year from January to December ịma mmadụ nọ na nkwụba yes ana m anatụ 200,000 ma gị na-anagwa 1 million gịnị ya eme na ịma mfe ego one ka iji agba afa ego one ka iji agba afa ego ole ka iji agba afa ego ole ka iji agba afa ibe njikwa na agba afa bụ ụfọdụ na-abụ o nwere nke si ibe na-abịa ụbọchị a ibe nya bụ 35,000 naira o ji ana Togo gbasịa afa sị m na nya mara na nya ejiri ego nya jos
email evil alụọ ga-akpụ akpụ ka ọ bụ jee chụọ aja jee gị chụọ aja be nna gị iji ma achụ followers anụ m na-ejigo m chọwa followers don't worry ka m mee gị popular mmemme gị ka ịdị popular ọkwa social media mmemme gị ịdị popular ka ị chọrọ ịdị iji ma achụ followers onye si na bọnkịrị wee mapụta ụbọchị ya chọrọ iji m chụ followers ịnụ na m na-enye mmadụ ego nya ma eme adịvat ana m eme adịvat ifugo m ebe m bịa na social media na-akọgheli fans gwa n'onwe unu ọnụ mmenye onye ọbụla 10 million naira otutu ọnụ ka anyị nọzi na ka anyị tụba n'ọnụ na onye tụba ọnụ ọbụna osogo n'ife a na-eme ka anyị tụba ọnụ fans gwa n'onwe unu ọnụ 10 million for everybody gwa n'onwe unu ọnụ gwa n'onwe unu ọnụ unu anọ ebe a na-emebisi omenala Igbo na-akọ eli ị na-agba ọgwụ maka agbọtọrọ ọnụ gị iji ego ndị mmadụ eme ọgaranya ị na-aza dibia maka ewere nsọ ịmara ibe bụ nsọ dibia ị na-eje klọbụ efe akwụ na ego ịmara ibe bụ nsọ dibia makwa ebu dibia alụ ịmakwa ebu dibia ọkala mmadụ ọkala mmụọ ịma na ọnya bụ dibia ịma na dibia gwara nsọ unu nọ ebe a na-akpụta anyị dibia Yoruba na one ka ifugolu je klọbụ jefe ego dibia Yoruba na one ka ifugolu je klọbụ jefe ego ọ lụziri na agba unu wee chenji ya ndị nna ba melu dibia nna gị ejele klọbụ ọgbọfa ndị azụ nekwa ọgbọfa ndị azụ ịbịa iweta mmiri enwe ile ọnụ nekwa ọgbọfa ndị azụ nwatakịrị mere gị adịvat wee dutere gị ndị mmadụ wee lụọ ọrụ fọ ọrụ nwatakịrị nọ in danger now na a na-eteretin ya of which na muso wee tinye ọnụ sisirapịa nwatakịrị nọ in danger na ndị o rutere gị ịlụ ụlọ ọrụ na ọrụ ba gara aga ịchọ ga mkpọ rekọd I don't want to play record a na-eteretin nwatakịrị adịmazọ the best abụrụ m best native doctor nnọdụgwu ebe a na-enye the award si anya na m unu kebe award of best native doctor unu enye na m adịmazọ best ofu onye si na ekele ọlụ eke ọlụ nke m ka m na-alụ ọlụ dibịa m bụ okwu zie ozi gbaga ife ị ga-eme ụfọdụ abịara be mafa abụọ ọgaranya maka fa fololu ife nna akụzi ụfọdụ abịara be m ma fa fololu ife nna akụzi weli abụrụ ọgaranya ọ bụrụ iwu bụ na ị ga-ejebe dibịa wee bụrụ ibe chi gị kwuru na ị abụ ọ bụrụ iwu bụ na ị ga-ejebe ọnwa ndị bịa be mgbasị alụfa alụrụ ọrụ m ọlụ ọ bụ na afọ mmasị mma alụ na gị mgba gị na mma alụrụ ọrụ gị na-ekwu okwu na ndị ibu ile ọgwụ na fa nọ n'afọ ị nọrọ ebe a na-eweta mmiri enwe ile ọnụ nọ ebe a na-eweta mmiri enwe ile ọnụ nekwa fa amapụtasịana ndị na-agba oke ite amapụtasịana ndị na-agba oruru amapụtasịana ka nnukwu diọm mmadụ kpọọ m afa ka ntụọ gị alụsị mana abụbọ kpọọ m afa ka ibo mee ubo kpọọ m afa isi na isi ka gị kpọọ m afa ibo mee ubo ebo ka ihe ebo m ọ bụ na ị tụrụ m afa mmiri enwe ile obu afa m afọ ọzọ m ka ọ bụ itu ụmụ mmiri enwe ilo mana ọzọ ka itu ezi mmiri enwe ilo mana itulu m afa mana bo m ebubo bogodu m ebubo otutu ọnụ ka anọzi fans agwa m nna m ugolu 4 private jets na 1 ship mana ibe ji ya bụ ndị local vigilante ndị vigilante ji ya ọ nwere akwụkwọ ba chọrọ inye m vana ndị boy scout ọ bụ na fa enyezi ya mịa bupụtazi anya ọ na-afụzi ya ndị be m ebugo m ụzọ go private jet so mụ agozi 4 imego ne ngo ya 200 pounds
200 pounds. 200 pounds can go, yeah? Fans, agwa munu. Onwe na Port Road dị na Benna genge gba governor genge nya apụ ya na mma alụ ya. Anyị etubego ọnụ na. Mma alụ ezigbo nna gị. Mma alụ ezigbo nna gị. Ka mbe bele mbialụ. Nani hotel mbịala igodo. Ibe sobail lụrụ dị ebe a. Maka ndị na-aya ali eze. Ọ bụrụ iwu bụ na nrụ ọrụ gị ọlụ ọ gaala gị. Ọ bụ na ego adịrọ gị n'aka laka o nwere ebe a na-atụchala agbịrịgbọ bins ga-adụpụta ya ife. O nwere onye ma na ego ma dị n'aka laka ya ife dibia 100 lugoduli ọlụ o nwere ịghọtago so nke o kwuru na ndị nlụrụ ọlụ ndị ndubasị ya na alụsị na ba jelibia kedu alụsị ka dibia na-ada aba alụsị bịa gbagodi m onye nyenwa bụ onye na-egwu egwu a na-aba alụsị bịa nyenwa bụ onye na-egwu egwu alụsị dibia na-abịa aba ịma na onye kpakala ibi efe na nkụ azụ na ọkpalị nke ya na-aja ọfịa paneziri anya wee fụ ike sobail ibu dibia ọganyela dibia bụ ndị ọrụ ụlọ ọrụ zukọ m ndị ụlọ ọrụ ego one ka i were na akaụntụ zukọ m bọis ịlụ ụlọ ọrụ dupụta fa ka ịfụ dupụta m ndị ụlọ ọrụ ka ịfụ onye bụ ọganyela dibia ọ bụrụ ego na ọ nakọta ndị mmadụ ọ na mmadụ 51 million ọ wee 50 million kadị ndị abịa na-asị ala ego a kadị ebe ebe a nọ where are they nke na mmadụ nọ n'ime fa dị busy zuko your chat zuko your chat with them ka ịbụ ndị ga na-agba gị na ọlụ agara aga scammers everywhere otutu ọnụ ka anyị nọ fans gwa na onwe unu ọnụ mma ebu unu niile ofu moto anyị etubego ọnụ na otutu ọnụ social media anyị etubego ọnụ mma ebu unu niile ofu moto ọgwụ ego nnata ndị mmadụ ka m ejigbu igi ahụ ka ị makwala amalụ ọgwụ onye bịa be m nkịta nkwụ anya chaji ka m wee wike bue gị moto onye bịa be m na ibe mmejizi na-agba afa na bụ 1.5 million ka m wee bunye gị moto 1.5 million ka m mejizi na-agba afa mma ebu isi niile moto tupu mbụ gị moto bịa gba afa o ịghọtago ọkpọfa ndị azụ nna ka emesịa ka ọ dị na ma chọrọ ikwu okwu ka m bịa ife ndị a